Ikuku ama n'ọnyale nwanne otu onye ịbụ onye nzọpụta nara ekele m oke osisi na-enye ndụ osimiri atata chioma m ịbụ onye nzọpụta nara ekele m papa nara ekele papa nara otito m papa nara ekele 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 nara otito m agụ na-eche mba ngalaba Jisụlọ m eluigwe ịbụ onye nzọpụta nara ekele m ebube m jeje ọgụ Chukwu agụbata mbadawara ọsọ dike na dimkpa n'aga ịbụ onye nzọpụta papa nara ekele m papa nara ekele papa nara otito m papa nara ekele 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 papa nara ekele m ọ dịghị onye yiri ya ọ dịghị onye yiri ya ọ dịghị onye yiri Chineke nke eluigwe ọ dịghị onye a ga-eji mmanya atụ si ọ bụ ya yiri ya ọ dịghị onye yiri ya ọ dịghị onye yiri ya ọ dịghị onye yiri Chineke nke eluigwe ọ dịghị onye a ga-eji mmanya atụ si ọ bụ ya yiri ya o metụrụ m aka ya dị nsọ asha o metụrụ m Jehova Jire metụrụ m aka ya dị nsọ rịarịa m buru bịa ọ lala imetụrụ m aka gị dị nsọ imetụrụ m ọdụm eboju ya metụrụ m aka ya dị nsọ rịarịa m buru bịa ọ lala imetụrụ m aka gị dị nsọ imetụrụ m Jehova Jire metụrụ m aka ya dị nsọ rịarịa m buru bịa ọ lala ihe banyere m ọ na-emetụ chi m n'obi ihe banyere m nwa mmadụ ọ na-emetụ chi m n'obi eluigwe ji maka m wee mee ya sisi emeleme oke chi ji maka m wee mee ya sisi emeleme una nwuwo n'ije lọvụ m ọbụ na nwuwo n'ije lọvụ m una nwuwo n'ije lọvụ m ọbụ na nwuwo n'ije lọvụ m mmụọ na chi onye na-eme mma n'izuru oke n'ezie ikuku ama n'ọnya chi zuru oke n'ezie n'etiti ihe ndị ahụ siri ike ọkwa ị na-egosi onwe gị ọ dịghị chi ọzọ dị ka gị ịbụ ebube n'ebe m nọ amama amasị amasị ịbụ amama amasị amasị ịbụ amama amasị amasị eze Jizọs onye mmeri ịbụ amama amasị amasị ịbụ amama amasị amasị Chukwu ịbụ amama amasị amasị o eze Jizọs onye mmeri
oge chi ruru ọ ga-adị ka ọlụ ebube akwa mgbochi ga-ekewa udo ka anyị ga-achake ịma n'ọnọdụ ọbụla ọ ga-adị ka ọlụ ebube ndị na-amaghị ga-amara na chi anyị na-efe bụ onye mmeri agụ na-eche mba ebe agụ na-eche mba mechi ọma ebe agụ na-eche mbeche n'obodo niile tue ya onye mmeri ọkwa gị bụ anya n'elu ụwa ịbụ anya n'elu ụwa chiọma m ọkwa gị bụ anya n'elu ụwa lee n'ugbo niile tue ya onye mmeri oge chi ruru ọ ga-adị ka ọlụ ebube ndị na-amaghị ga-amara n'ụwa na chi anyị na-efe bụ onye mmeri ịma mma Chukwu mmadụ abụghị kọ ya ịhụnanya ya karịrị anyị na nọta udo ka ọ na-enye mmadụ abụghị inye ya o kwesịrị ekele haleluya ịma mma Chukwu ọnụ abụghị kọ ya ịhụnanya ya karịrị anyị na nghọta udo ka ọ na-enye mmadụ abụghị inye ya o kwesịrị ekele haleluya ebube gị bata ibe kere ọgwụ ebube gị bata ibe kere ọgwụ chiọma onye kere eke nwere onwe ya onye kpụrụ isi ahụ n'ụzọ onye ihe na-etiri ka ọ dịrị ya mfe Chukwu ebube bịa ị na-eti igbe agbara tigbu arụsị aya ọkwa gị na-eti igbe agbara tigbu arụsị o ebube m ebube m ebube me ebube me ebube me tigara ọgụ merie ebube me Lion of Judah me oke ebube igbe ebube n'onwe gị onye ga-arụrụ chi m kale onye ga-arụrụ chi m kale igbe oke ebube chi mara obi me ọkwa gị igbe ebube n'onwe gị oke ebubele igbe ebube n'onwe gị ebube m ebube m tigara ọgụ merie ebube m Lion of Judah me ebube m ikuku ama n'ọnya oke ebubele igbe ebube n'onwe gị oke ebube chiọma ma igbe ebube n'onwe gị oke ebube tigara ọgụ merie igbe ebube n'onwe gị onye ga-etoro gị aka mgba who can battle with the Lord who can challenge Messiah igbe ebube n'onwe gị oke ebube igbe ebube n'onwe gị oke ebubele igbe ebube n'onwe gị igbe ebube n'onwe gị igbe ebube n'onwe gị chi gara ọgụ merie igbe ebube n'onwe gị who can battle with the Lord who can challenge Messiah the Lion of tribe of Judah oke mmọnwụ na-eti onwe ya oke ebube igbe ebube n'onwe gị oke ebubele